Nkizi bụrụ onye anwa bụ na-achị na ndọta eji maka aba moto mgbe frat mapịa ka anya tipiesie moto m na-ese gbara agba tipisie dọsụ nna m dọsụ debe anya windows tituo nna m at the age of 8 taa na amara m ibe na-eme okwu nchọrọ ka m gwa unu bụ baso oyo bụ na nna m gbara zụ na onye lelele bararị ole wee lee anya Onwa Udene nzi ọsị mmadụ elepụta m chana mmadụ elepụtegoro m ọsị m na onye lelele bararị olile ewele anya ụbarụ nsọ ya na ndụ ebuka onye na-achọrọ ịma na amalite na ndị niile bụ na ndụ onye ikwu ya na-adọrọ n'ụbaso ikwu na nna ya ndị nna asị na ndụ na ndụ onye ikwu ya na-adọrọ n'ụbaso oyo ikwu na nna ya adị ya ma unu ugwu ụbaso oyo bụ ndị nna m ochie eji n'aka unu wee megide onwe unu na o nwere onye unu ya hazi ibe na ana ike na-asa dị n'ụwa gee ntị ka mgba unu onye gaghị ike owu onye na-ekosi wa wee na-eme nwere ike dị obere gee ntị ka mgba olu unu owu bụ ike akụ epụta ụwa mara ya iche ka ligo bụ otiche ego ochie gị ọnụ na ijeje kpọọ polisi a na-asị ọgwụ ọgbọrọ ọkpọkara agboro emechaa ọma pụta owu bụ ike amamihe onye mara ihe na-ewere ukere ya ka obodo ya kipụta na-emecha aja ajụ onye owu bụ ike ori bụ ike gbagara anya inwe ego ri ya na-akwụ onye ahụ onye buru ibu be owu bụ ike ọgwụ onye nwere ọgwụ a na-asịrị iwe ọ na-eme ome ego deta ode na eke owu bụ ike nwere mmadụ owu bụ ike akwụkwọ kozo bụ ike ego bụ ike ikpeazụ ekene m unu ụbọchị a na-eketa ike niile ahụ n'ụbọchị echiti ka onye odo nwudo ha onye gbara ọnwa na-eti lọra nwere iwe m na-eme